Good afternoon, my people. Good afternoon, everyone. My name is Uloma ehihie ọma na ụmụnne m. Kpọmkpọmkpọm ọbara geenụ ntị e. Asịrị m ka njọ gị ọ bụghị ka ejiri kweta jede. Makwa na ọkpaka ahụ shi ngwere bịara ọrịrị. Ọ bụ isi karaka na-evu ogwe. Unu na isi karaka na-eje ọgụ ọtụrụ kpọkpọ. A na-achịnụ ndụ banyejizi n'ọnwụ. Ọ bụ enweghị 90 na-eji uvuru agara kpọkọbe. I cannot keep calm and watch those who are blackmailing me, my husband, my child, and those who are sponsoring the blackmails, be it bishop, priest, or fellow lay people, to tarnish my image. I'm here to defend myself and to defend my husband and my child. I am crying out to the whole world to hear my voice. I'm not happy. Obi na-agbawa m. Biko onye makwa ekpe ya kpewere Fada Mbaka ekpere. Ya kpewere Fada Mbaka ekpere maka na ndị ọjọọ pụtakwa manịkọta na ndị otu ya want to put this man down na-enwere ihe ọjọọ mee. Na-enwere ihe ọjọọ mee Bishop Onaga. It's better you leave Monica Ota or she will push you into the pit of shit. No, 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 nshi. Ọkwa onunu nshi. Ọ ga-akwa ịga gị because I know that very soon she will turn against you. Na nwoke mmadụ gozi Nnamdi Kanu bere Fada Ejike Mbaka. Kedu ihe ọjọọ mee? Ọ bụ na ọ na-ewute gị na ọ na-egbu gị n'obi na ọnụma na-asụ gị na ọ goziri ya. Ị bụ ọnụ Nnamdi Kanu ọnụ. Na ọ na-ewute gị na ọ sị na ọ bụ nwa ya nwoke. Ị turn ọnụ with ọnụma na ọ bụghị nwa gị nwoke na his own as a son. You curse him, you curse him and curse and curse and curse him. Ya nwa na-agọzi Nnamdi Kanu. Nwoke mmadụ na-enwere ihe o mee. Ama m ebe a nọ ebe ọbụla akpọkwara m m ga-stand say it na since this the Reverend Fada Ejike Mbaka na-enyere m aka n'elu ụwa, he has never seen my nakedness, he has never seen my pants since in the 12 years. He has never seen my pants. Ọ bụkwa sọ m ndị ọ na-enyere aka karịkwara akarị ma ndị fada oge iwere parish mmadụ from foundation rụchara onye ahụ ụlọ ụka rụọ ma parish house goo ma moto ndị fada ndị ahụ na-edinakwu ha. Nwaanyị pụta na social media bụ my mom pụta na social media na-asị ya bịa gbuo mmadụ. So Fada Mbaka chọchọ onye ga-egburu ya mmadụ ọ bụrụ gị. Fada Mbaka have never invited you to his house. O nwere mgbe ọbụla Fada Mbaka ji mee invite. She came to my house na ọ bịara ịfụ nwa ya. Coincidentally ọ bụ na mụ na fada na-ekwu na phone na ya chọkwara ịfụ fada. Fada sị oke ngwa na nduru ya bịawa. Being Sunday morning. And ihe a niile na-emekwa mụ na atukwu m ebe a my child nọ. Even my brother bụ my brother dị aware of all these things. He's still alive. Na ya ma ndịkwa ndụ mmadụ egbuori ya nwa ya na ị ga-ebunata Monica ụta na ị ga-ebunata Monica ụta ma ndị niile aka ha dị n'ihe na-eme nwa ya. Na Fada Mbaka ya biko ya nyere ya aka na ego bụ nsogbu ya. Ya nyere ya aka n'ihe ego ka ya wee nwee ike wee rụọ ọrụ ya ka ọ ga-eji gbuo. Fada Mbaka si ya no na ihe ọrụ amụma ọ na-arụ sọrọ ya nsọ. And for that reason Fada Mbaka did not give this woman a dime. Mee 50 kobo kpọfuru akpọfu o nyere ya till today. Ke ka mmadụ ga-esizie mmadụ ọrụ ya gbuo mmadụ nyere ya ego nyere ya ego nyere ya ji na-anaba enweghị contact. And that day bụ first and the last time ọ na-afụ my mother anya. Ọrụ ifuru ọ na-arụ bụ ọrụ ezigoro mụ njụ Monica mụ bịa kweta na Fada Mbaka tụwa n'ime n'ihu bishọp. Unu mara ego one dị suman a na-akpọ Princess Monica Ụta kwe m na nkwa instrument ọ ga-egonyere m na moto ọ ga-ebunye m na m bịa n'ihu bishọp kweta. Unu furu my mother pụtara na-ekwu okwu ọ na-ekwu anyị na-eme ụmụ ikuku ndị ụwa niile gbaa gburugburu adoration na-eme adoration on Saturday. We don't do our program on Saturday. Ọ na-eme onwe ya implicate maka na onye script e nyere ya ka ọ na-agụ. Script e nyere ya ka ọ na-agụ. Bishop Onaga, leave this man of God alone. O nwere ihe o mee gị. He loves you. He always pray for you. Ya nwa bụ onye na-anọ n'elu ọta ekpere gị ekpere. Kezi o ji bụ na your own regime ka adoration ministry na-ama nwu mmiri tọgba iko? Anyị na Eneje mere, he did not give us headache. Anyị na Bishop Buji mere, no headache. Why your own regime ga-eji wee bụrụ ndị mmiri ka ị bịa kpokete nso, si na akọwaziri anyị na gị na ha nọzi na the same kingdom? Because she brags that she's from river, no si na mmiri, that her power is from Bermuda Triangle, which I have the fact about it. Father Mbaka is our role model. He's our role model. We love him. His God is our God. And wherever he goes, we go. Ebe ọ bụla o jere ka anyị ga-esi ya jee. His generosity is dịka, I don't know how to put it, unconditional. Onye ga-enyere aka, nyere gị aka, nyere gị aka, not ma ịbụ Catholic, ma ịbụ Pentecostal. This woman a na-ekwu okwu ya, o mego ndị ma ndị Redeem, pastor ndị Redeem gbara ya ọtọ. Ihe ọ nọbụ imechi ministry, mana nke adoration ministry ga-afụ ya n'eze, ọ ga-agbado ya n'obi, because she will not succeed. Udele ga-eri ozu ya. I thank God na okwu a na-ekwu Famaka tụrụ ime, ọ tụghị ime, that DNA test technology dị. My husband is alive, I'm alive, and my child is alive. And the world should know that na these people na-achụgharị m. They want to kidnap my child so that ka ghara inwe proof. Ha kidnapzie ya, ma nwezi nwatakịrị a ga-eji wee mee DNA test. They are chasing me. Otu aka m na-agbagharị, I'm no longer in my house. Otu aka ha na-achụgharị m. Mana ya m chọrọ ịjụ ajụjụ: emechaa DNA test a, chọpụta na ọ bụ Fada Mbaka nwe nwa, gịnị ka a ga-eme ndị a bụrụ this man ebuba? Ụwa saa na m ajụjụ a, gịnị ka a ga-eme ha? Chiedozie, be careful. Chiedozie, mara ihe ị na-eme onwe gị. This man of God bụ nwanne gị nwoke loves you so much. Onye a na-ekwu okwu Chiedozie a bụ American University ka a zụrụ ya. Ekwu ego ministry a na-ekwu okwu ya ka ejikwa wee zụọ ya. Flight ka o ji aga school. Ogburu oge mgbe ahụ na ọkịta ka ọ ga-egbu gị. Monica Ụta chọkwara igbu gị, gbuo bishop. Ọkwa demonic satanic conspiracy, ọ ihe a na-akpụ ya. Ndị chọziri igbu mmadụ turnụzie around n'ọha ka a chọrọ igbu. So Chiedozie, nwunye gị dị mma ịdị ndụ, mụọ nwa ya, zụọ ya. Ụlọ ọma bụ ihe dị mma ịnwụ, adị m mma ịnwụ, onye ọzọ azụọrọ m nwa m pịa. Fada Mbaka sị m ma akpọ na bishop afa, ma akpọ na bishop afa. Why na ama nji kpọọ bishop afa? Why na ofu bishop a bụ ihe abịa kpọọ record threatening God esi na a ga-eji gbuo mụ? Abụ m ada ụka, eme m baptism, nata orime confirmation, mee wedding n'ụka. Asị na a ga-ebu nwa ụka gị, esi na ihe a na-aka abụrụ ya nwa. Onye bi na glass house ada atụkwa okwute, maka na mgbe ọ ga-esukwe, Monica Ụta ga-akwarakwa gị, ma ndị niile na-sponsor ha wee kwaba n'ime onunu nshi. Maka na onye ibi ada asịkwa onye ara na ya ga-akụfi eshi, maka na ọ makwa na ihe nkụfi isi dị n'okpuru agadi ya. Ihe nkụfi isi dịkwa n'okpuru agadi ya. Nwata kpa nkụ ka ibi ya, sị na ọ kpara ya n'ajọ ọhịa. Anyị jikwa facts, maka na ọ kakwa mma bishop ọ nago, kakwa mma na ịdanyụrụ ọkụ a, jikwe mmiri danyụọ, jekwe jee chọọ ndị fire service ka a danyụọ ọkụ a, maka anyị jikwa facts. Ma ndị fada Enugu Diocese, anyị jikwa proof, maka ndị na-asị na atụrụ ime mụọ nwa. Anyị jikwa, maka na ebupụtakwa ihe Enugu Diocese, ụka dị na diocese a ga-ya.